Ndị be anyị ekelekwa m unu asị Chukwu ya gọzie unu kunu si anọ ya na Voice of Enuani TV ọmụọmụnyo omakwu okene okenenyo onye na nze na o asị Chukwu ya gọzie unu. Afa m bụ onye ka Chukwu ebiri m. Daalụnụ. Biko nu onwe ife na-agasị na soshal midia unu ma na anyị bụ ndị Voice of Enuani TV anyị adịghị ewepụ ma anyị adịghị etinye ọ bụ ife na-eme n'obodo ka anyị na-akọwalị ndị mmadụ kwa afọ kwa amala ife na-emeni onwe ife na-eme n'Ikwerre. So ndị Ikwerre imirikiti ndị Ikwerre si na wabụ na ndị Igbo imirikiti asị sọ na wabụ ndị Igbo ya ka anyị ji gbama mbọ jụmasịa bọchama ife dị na be Ikwerre dị ofu onye agbanye anyị nọmba chifu na chifu amalife dị n'Ikwerre ka ọ kọwala anyị ka Ikwerre si wee dị. Biko chifu nọ on the line now. Chifu biko ka ịgbaka anyị afa ka ịkọwala anyị onye bụ. Biko chief eweliwe. Nke izi bụ afa m bụ Chief Ikechukwu Adigwe. I'm on your wash. And I took one correction first. Name and Abram Ikwerre. And my own detail of if you didn't Ikwerre, my the little Mary, one drunk a manga one. The reason is that the dichotomy, yeah, if you didn't butter and Ikwerre and care, who follow the clan, the other one, and so later on the one side I see no you're the wrong and no you even know Ikwerre I'm an authority in what we are saying because most of the things this was what I was told. Okay, that looks so sir. Oh, if I know the online basically Ikwerre people. Oh, part of Ikwerre abụna waza afọ Igbo bịa na-eme ife som ndị Igbo eme dịka mmadụ dịka Wike Governor of Rivers State mbụ o kwuo na National TV si that abụna we ndị Igbo mana n'anya Wike bụ afa Igbo. So ife a chọrọ ịjụ nkịta na bụ naanị ka Ikwerre si bụ n'abụna we ndị Igbo ụfọdụ asị na-abụwe ndị Igbo ị ga-enwe ike kọwaa na anyị nwantịntị ife ịmara. Okay, daalụ nso. Nke izi bụ ọ bụ na onye Ikwerre si na ọ bụ na onye Igbo eji maka na ome mistake. Okay. Maka ke hewe now even up till now oge ndị Ikwerre na ndị Rivers ya bụ ndị Kalabari Okrika wakpe ikpe onye ndị nwe Port Harcourt ndị Igbo na ndị Okrika kpe ikpe onye ndị nwe Port Harcourt. The ruling that time bụ na ndị Igbo nwe Port Harcourt and onye ndị bụ ndị Igbo Ikwerre and up to this moment up to today only came with that court judgment only came with any court overrule any. So when a court judgment if not court precedence the ndị Igbo nwe Port Harcourt and onye ndị bụ ndị Igbo ọ bụ Ikwerre. So based on this fact Ikwerre bụ Igbo. Ịnanya na this matter ndị old people bụ that newe akaga nka gbasani na Ikwerre land ụfọdụ n'ime we asị na bụ na we ndị Igbo mana this new younger generation that was in the one way correct the old generation. Does it mean then that this new generation no work as the old generation where Malizi Fere Basani Omenani? Okay. Onwe atụtụ inube ndị be anyị atụ wasị na nwata dị agọsị na dia wee bi n'elu mbụ. Ịmasị nna m na benu ka anyị bi n'elu mbụ. Ọ dị emenu. Nwata dị agọsị na ebe. So ife mekito ji bụ na ndị Ikwerre this modern person and Igbo just make politics. Make politics. Adinanya for obviously why you split in Nigeria into political zones. Hope we are only for confusion. If you say south, give us south in geography. It's not like south.
southeast, southwest, northeast, northwest. You have to fit the geography to tomorrow in our cardinal points. When you go south, south, another way east, east, another way west, west. These are political semantics. These are political languages in order to create positions for people to occupy. So, in the actual sense, Ikwerre if we may, what did I Igbo throughout. But I don't think that the dialect differs. If you want to Igbo, Manobu different in dialect. Or the dicta, if you're not Akabani Ben, in when Ben, on your watch, Woku, Egas, on your watch, on your blue Woku, you this lady in a Woku from your tongue, either Igbo no bolo. Only buzo kuiga ma onya sabe kuiga ma reason for just small difference which is dialect not language. So that language it can join in Ikwerre no nda see obroma that means kakode odemma obroma obuna ibu onyo gwash ko onyo obolo ko onyi say isi obroma ijina ma no bo fine ko nyoko. And just that there are some their languages in Ikwerre is Igbo, not no any other language was from Igbo. And all of Africa, no, Indo, like for instance, Ikwerre man say Indo, all of us Indo, Igbo. That is my own understanding. Diokpa, thank you, my high chief. Oga Deregema, in Agwani, Ezigbo, Ifeanyi Cho, Mine. Gbasinyari Ikwerre onwe ife ndị voice of Enuene ise ka anyị jụọ n'igelu ike n'ime ndị Ikwerre n'ime Ikwerre community na ọ bụ ndị na-asụ Igbo ka ndị na-edi asụ Igbo in population na Ikwerre community. Ikwerre niile na-asụ the same dialect from ịgafe ha from Ahuda Kunyelele up until Ilue Rukpoku, Rumu Igbo. Because in our non say Rumu means Omo. And if I say Rumu Igbo, Yabu Igbo, Rumu Okuta, Yabu Okuta, Rumu Krushi, Umu Okuhi, Oji, Buhu Oji, just Oji Dika Kanisa. So Ikwerre but the same dialect kwaso. The same dialect, when we have different dialect, Dika Onye Obakre. Woku, onye rumu ji gano, onye rumu okoro gano, onye rumu krushi gano, onye elele gano, onye shokpo gano, onye igrinta gano. Ndị a niile bụ Ikwerre kwa ga na nufewe. Mana ime ugwu further, onwe ndị akpọ ndị eche no between the Ikwerres and the one of some part of them non Imo. From non-Arabian state. Because even in Igbo language, the different dialect. And this dialect is as a result of mix up, intertribal, interrelationship, living together. Yes. The reason is because of one a trade with Indonesia, one on family. That's just the only thing. So when you put it in one dialect from Bakre to Elele, Ishokbo, Urumuji, Rumokute, Rumukrushi, Rumi Igbo, one chap with the same thing. And the people here, onwe ndị politika ndị sene na wa bụ ndị si bụ ndị bịa pas wa bụ ndị si arọ even as much as wa bụ ndị si arọ wa na arọ Ikwerre wa bụ ndị si arọ the same dialect kwaso ima onye Ikwerre dịka onye Ọgbakịrị kwu okwu ima differentiate ya na any other party Ikwerre unlike this our area bụ na onye Ọgwashi kwu okwu now onye Agbo ekwu ịgasị onye bụ onye Agbo onye Odiani
Chimekwe, you guys know you have on your diani. No more is Chimekwe, you guys know you have on you say. So when I keep query, for me, come my deme, and noticing them that there's any difference between Ikwerre, the Ikwerre level. You got to go as Ikwerre to. It's their land, it's their slogan. Ikwerre to. Okay, keep to. Up to one. No Igbo. Otu. But you got to say Ikwerre to. Yeah, it's just like that. Only snow Otu. Otu Igbo language, you shouldn't even know Igbo. What are you then? What are you? God bless you. But for example, now for one, and you know that when they make me say because of that thing, what I talk about Igbo, it's one of one bueze, and I say one bueze. Not the same thing. Your FIFA is the same thing. So that is Igbo language. Okay, that was Imana Ibiana River State, Ikwerre under River State. Then Yes. actually in that River State now, community ndị asụ Igbo nani ọbụweka name River State bụ that nado wasu Igbo atọ. Ị ga-enwe ike ịgwa na the population ọ bụ ndị ọnịka ndị asụ Igbo ka ọ bụ ndị part of River State asụ Igbo bụ ndị kane. No. River State bụ Igbo now. Okay, for example, women are River State bido from Ndoni ndị nọchime anyị be. Ndoni bụ ndị Ụkwani. Ndoni bụ Ụkwani now. Yes. Ndoni bụ ndị be anyị. Na gafe ha, ise Ndoni gafe ha now. Ebe ha egbe ma. Ebe ma nwere dia on dialect aso na ọ bụ ndị Igbo. Ebe gafe egbe ma ebe ha na ọgba. Ọgba pa ha Igbo. Mana wa so ahi wa dia on dialect. Ya bụ ọgba. Ị gafe ọgba ebe ha na-ekpe. That's a whole area. If I also work there, club different deep. Any man, what you can only pay a swap. A man who work on your paper. Because you pay, I say, Oga Okweke, how many years they are new way to connect on the food. What nigga with it? Then it goes to see that's a whole area. If I couldn't have in the pussy call. You can say you went down. If I go Okrika, Okrika is part of rivers. Is Dina Kepi? Is then Eche River State. If you say deep down, Bonnie, no inside water, Ibenga area. In the Bonnie, now Swasusowa, one Sowa, Ebani language. Man, it's a little bit of Igbo. It's also a little bit of Igbo. The reason to argue why that Igbo connotation was because of slave trade. Because of slave trade. And all slaves in the one Kulu, when he learned, when he formed that area. Which one are the language? One has a little bit of Igbo, one Ebani language. So you put another half of River State. Wow. You put River State. You couldn't just have Port Harcourt. Even that same Port Harcourt when you go, so part of it, Bo Okrik. That continue be those in the 60s, and the court rules that Port Harcourt is owned by Igbo. And who are these Igbo? The Ikwerres. Okay. Chief, ọ ga-adịrị ihe mma. Biko ị ga-edome fon n'isi ọfụma. Ọ dị ka ọ dị mma la. Daalụ Chief, ọ ga-adịrị ihe mma ka isi enye anyị ife anyị chọọ maka na onwe ụmụaka pụghasị ọfụ wa mụtata. Ndị ama isi ka ndị oyibo asị na ọ bụ history. Wadị ama isi ka history si bịa nke akụkọ nne na nna wa si bịa. Ndị Voice of Renuen si ka anyị jụka dịka ndị Ikwerre onwekwa si emekọ with ụmụnnewe dịka ndị Imo na Enugu na Anambra steeti onwekwa si emekọ with them. Onwe ka isi mmanya na nwanne emekọ. In one problem when we
In as much as na the case that time rule that Igbo we Port Harcourt. When we want problem, oge ayabu, oge Nigerian Civil War. After the Civil War, only if ndị Ikwerre bịa mee wa abandon property. Wabesizie unu onye ọbụla bụ onye Ikwerre mana onye Igbo no. Wabesizie. So based on that, where if we me, obviously distance yawa. Okay. That relationship before then is no longer there because of that thing. Yeah, but you Port Harcourt now or before now, some buildings. We change here the ownership, change even names of streets. Before now, majority of streets in Port Harcourt with Igbo all through. Ikwerre Street, Owerri Road. Already before this Ikwerre Road before was Owerri Road. But we change here. Okay, we this issue because of that thing where me. The relationship united way, you cut them off. So I do not know when relating with them. And I'm from interaction that no when they wanna go Aro Ikwerre. Okay. Aro Ikwerre. Ndi oni say ya we say Aro Chukubia. Aro. Manam the group. You understand? Okay. And when we figure now people looking back for their ancestors. Now Bukari, certain things game and one we can name secretly in my mind. Nice. You can hear, for example, now. Ogwashanya in Sibiafu. And even do Bobo in Sibia. I am our route. I am our route outside of Wash. Then Boris and Van Sibia being of Wash. So I even do have a name already. But not your wife in the zone. We come my mind not such a thing. And we still relate to them. Nobody in Sibia, and you still relating with them. Because I would meet you and I cannot get anyone. And now I know where you now what the quest now you take for that Jesus. You know, can you visit your can you visit your so that relationship will be there. When you see Johnny, for example, can you know open Sababe. So such a thing we can name that place. When they have a secret relationship with their ancestral home, that I do not know. Okay. That was so. Chukwugozie. Oh, ajụjụ nsị ka m jụọ ya ọzọ. Ị na-anya kịta na obodo anyị bụ Delta State. Ị na-anya ị ga-ahụ some of ndị Igba nke abịa na-enye nsogbu kịta na asị mba o na ọchọzị n'ịbụ ndị Bini. Na ịma na-ekwe bịa mee boundary adjustment wee bịa keri wee kete na ndị Bini. Abaa na efe n'isi kịta ni si na ọchọzị n'ịbụ Bini na wee chọrọ ịbụ Anioma. Ife children now almost part of that is ndị Ikwerre always assemble I don't know some things in the River State here because I believe that I don't know also well. Almost books never make it an assemble never chosen Ibu River. Not chosen the River State. Not chosen where Keye waiting Enugu Kobimo State or Koboweri. Since now in some of the river that know new also where so the that never know also so where the Enugu Imo State Kobo Ebonyi State. Oh, if it like that, even like that, if you marry, if it like that, even imagine you because the River State is rich, and it might happen to where you read the way news. River State is rich, and no one if you give somebody there, they are agitated to say River State poor, and if you got one River State, that's one and why. Now, one where that dichotomy between the river Rhine and the upland. And if you're not this upland then you go Ikwerre. Upland and you kuyaka Ikwerre. Upland and you kuyaka Obade.
Upland anyị okwu ya ka Echere. Upland anyị okwu ya ka Ndonili. Upland anyị okwu ya ka Igbemani. All these Indian warrior in River State. And Indian Igbemani work. Some part Igbemani the 16 communities that made up of Igbemani. And out of these 16, 3 in River State, 13 in Imo State. So the issue you could be facing, the can different Igbemani when we came such a thing. No matter what, no matter what the majority no. You understand? When you query many because now the state is rich and the one way and the worker capital there. Keep on gas. Big one get Jay-Z. Okay. Yeah, if I change mine, I got the Juni na River State now, na Ikwerre land. On we fed market days. They can kind of why say we ke odi afọ nkwo or they like that. That is exactly the market day. Eke afọ nkwo eke odi. Oh, God bless you. But the Calabaris and your crickets, they don't have anything like that. Okay. Chukuya gozi even ga wo habo. Onu obuna asu ha nwando bu Igbo. Yeah. And one of them were days of the week as Afo, Nkwo, Eke, Oria. He's not pronounced so. You are not saying anything different. You think I found some part of the what is not Oria? What is not Oria? Oria. Oria and Oria. Yabuna Dima. Jaja, get the voice of Ikwerre and Igbo.